Igbo bụ Igbo mma mmanụ ọkụ ife ekwuru ka a na-eme o mego onye ọbụla n'anya agwara m unu n'izizi sunu relize Nnamdi Kanu ka isi onye ọbụla pee mpe ka onye nchere na onye ọbụla jere biznes ya ajụ kịta ma ndị mmadụ jizi aka ha kụzie dafa chọrọzi sinye relize ha Nnamdi Kanu ebe ọgụwa bụ onye ọchịchị nọzi ikwuo ndị na-achị asị na ha chọrọ nke ị na-ekwu ọ bụrụ ya bụrụ ife elugo gwogwo ị nọrọzi n'ihe a na-eme itikego Malawi ititọrigo ịghọtago negodi ka ụzọ dị ebe niile o nwere ebe mmadụ pụtara eji m mmemme ebe m jere ịwa ji wee sị ka m pụta n'ụtụtụ maka ihe a na-akụ sitati hom ka mma ma eziokwu nna ọgwụ ya ka m pụta o nwere onye m fụrụ n'ụzọ ọ na-asọ striti m sọ ndị nkwụ ibe m bụ ndị pụta kịta ịghọtago wee anyị nọkwa n'ime na-eti at home onye ka onye nwoke kpọọ nsị m bịa ka anyị jee ọrụ nsị a na-afọ na-asa m every Monday maka ejiro ife eji agba na ntị agba n'anya agwara m unu agwa sunu na mgbe ọ ga-ebido na isi onye ọbụla ga-epe mpe ị ga-eburu egbe ka ịgba ịmafụ onye na ọgụ emetụ mmadụ na iri wee gbaba egbe isi unu epego mpe relize enu Nnamdi Kanu unu ajụrụ na ama relize ya ọgwụ ọsọsọ ya ga-ekwu okwu ndị mmadụ ege ntị kịta unu efe elugo unu elekago ka afịfịa unu legide ele egwogo leke ego Malawi adị m ayọkwụzi unu ayọ bikos ị na-anya kịta ifu na igwe bụ ike ịghọta ma ị na-aza elekshọn ọ bụrụ onwe onye fụrụ wee bịa tụọrọ gị vootu isi ga-epego mpe nna ya bye bye